Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Soludo gara emume ịnara mgbochi iji wee merube ọgbụgba afọ 64 ala Naịjirịa ji wee nwere onwe ya ịma were ọnọdụ n'ama Alex Ekwueme dị n'Ọka. Ka anyị sonyere onye nta aka anyị bụ Ejike Abana maka akụkọ ahụ n'uju. Ya bụ mmemme nke pụrụ nnukwu iche bụkwa nke ndị ọrụ gọọmenti na ndị ama ama n'obodo bịara ahụkwara n'ahịrị nke sitere n'aka ndị uwe ojii Naịjirịa, ndị Anambra Road Traffic Management Agency (ATMA), ndị Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade, ụmụ akwụkwọ sikwe na ụlọ akwụkwọ dị iche iche. N'okwu ya, gọvanọ kenere mbọ ndị nna nna anyị wetere ya bụ nnwere onwe afọ 64 gara aga wee gwa ndị nọ ugbu a ka ha ṅomiri omume a. Gọvanọ Soludo wekwara ohere ahụ wee tinyegasị ọnụ na ihe ndị na-eche aka mgba na-aga n'iru steeti a ma gwakwa ndị mmadụ ka ha na-akwado gọọmenti na mbọ ọ na-agba ime ka steeti a kawanye mma. Ihe pụtara ihe bụ ịkwụ n'ahịrị nke ndị ụmụ akwụkwọ mere ịwa achịcha nnwere onwe. Osote gọvanọ Dọkịta Onyekachukwu Ibezim nakwa ọtụtụ ndị ama ama bụ ndị sonyere gọvanọ na ya bụ mmemme.